jiri si na mbe bụ anụ kacha aghọ na anụ kacha na amamihe. Otu ụbọchị mbe gara be Chukwu dịka omenala ụmụ anụ si wee dị, iji mata onye kacha na amamihe. Chi ya bara n'ụlọ weta mkpume. Ọ gwara mbe si ya waa ya. Mbe pụtara n'ezi weta akwa, fụọ ya ajụ, bata were ya nye ya chi ya, si ya were ya buru ala. Chi ya bara ya nnukwu mba sị, a na-ebu ala ebu. Mbe jụkwara ya, mmadụ a na-akwa okwute awa, okwute abụọ ji. Chi ya bakwara wee weta ego, were ya wee nye mbekwu, si ya were ya gaa n'ahịa zụta mma ya. Ọ gwakwara ya, ya eji n'ụtụtụ bịa, ya esikwere n'okporo ụzọ bịa, ya esikwara n'ime ọhịa were bịa. Mmanya ahụ ya ejukwa na-eju, ya nọkwara n'etiti. Mbe kwere ekwe, were ego ahụ wee pụwa. Mbe gara zụta mmanya dịka chi ya gwara ya. O were mmanya ahụ wee n'ime ikwe nri, buru ya wee gawa be chi ya. O soro ụzọ mpio wee gaba. Ka o rutere, chi ya jụrụ ya sị, ọkwa m gwara gị sị mmanya a ya ejuru eju? Mbe buru ikwe ahụ gbudo ya ekpudo wee jụọ ya sị, mmanya a o juru eju? Mmanya a nọrọ n'etiti. Ọ bụ n'ihi na otu akụkụ juru eju, otu akụkụ nke ọzọ nọ n'etiti. Chi ya wee sị ya, ọkwa m gwara gị eji n'ụtụtụ bịa? Mbe jụrụ ya sị ya, kịta abụ ụtụtụ, kịta ehihie. Chi ya jụkwara ya sị, ọkwa m sịrị gị esine n'ụzọ maọbụ n'ikpe ọhịa were bịa? Mbe gwara ya sị, ọ na ọ bụghị n'mpio ka m siri bịa. Chi ya mụrụ amụ wee baa n'ụlọ wetara ya oke ọkụkọ, wetara ya nnekwu ọkụkọ. Ọ gwara mbe sị, tupu otu alọ agacha, oke ọkụkọ a ga-eyi akwa, nnekwu ọkụkọ a ga-akwa akwa. Mbe kwere ekwe wee were ọkụkọ ndị ahụ nawa. Ka mbe naruru, ọ gara n'etiti ahịa were osisi na-eti onwe ya na-ebe akwa. Mgbe a jụrụ ya sị, ọ gịnị na-eti? Ọ sị na nna ya nwụrụ mgbe ọ na-amụ nwa. Chukwu jụrụ ya sị, nwoke ọ na-amụ nwa? O wee zaghachi ya sị, oke ọkụkọ ọ na-eyi akwa, nne ọkụkọ ọ na-akwa akwa? Ya mụrụ wee metụ ya aka n'isi ya, n'ezie n'ezie ọ bụ gị bụ anụ kacha aghụghọ na anụ niile m kere eke. Ndeewonu.